ọsọ mmiri na-ezoro ọra Prince Imagbo ụmụ Igbo niile a confirm go Kingston door na Onyeoma bụ ọkacha mma na Turkey door Onyeoma Tochukwu nọ n'egwu unuwolonu malụ n'enu na ndị a na-ekwu abatagono one ndị ka a na-ekwu maka fano ndị Kingston Doors Nigeria Limited ọfọma bụ ọkacha mma dị na door Turkey door ịchọba ịmata isi dị mma ọfọma bụ egwu echi Kingston Doors ọkacha mma ndị ọma batago Kingston Doors dealers on Turkey doors, dealers on all type of ties, entrance door, toilet door. Nenu na ndị a na-ekwu abatagoro ndị Kingston Doors Nigeria Limited vanwe ọnọdụ n'Ọnịcha, Enugu na Lagos. Nenu ndị a na-ekwu n'afọ abatagoro Kingston Doors ndị ọma ọkacha mma dị na door, ọkacha mma dị na ties, dealers on Turkey doors, dealers on all type of ties, entrance door, toilet door, chọba ndị Kingston Doors ọfa nwa bụ egwu eji Kingston Doors babatago ndị a na-ekwu Kingston Doors ndị ọma ịlụsụ ụlọ dị mma chọba Kingston Doors ịlụsụ ụlọ dị mma chọba Kingston Doors ndị ọma maka na ịlụsụ ụlọ dị mma ịchọba dọọ dị mma ịlụsịa họteelụ dị mma chọba dọọ dị mma mana dọọ ị ga-achọbazi bụ Kingston Doors, all the entrance doors, all the toilet doors. ọfọma bụ ọkaibe na Turkey door ịchọbazi ịmata isi chọbafa gbanwe all type of ties ifefa na-eme erikanu onye wetalụ nke aka ihe na-ekene ọzọ mmiri na-ezoro ezi nwa na Turkey managing director Kingston Doors ọkaibe Kingston Doors Onitsha branch, Kingston Doors Enugu, Kingston Doors Lagos, even na America no Onyeoma Tochukwu na-ekwu n'elu